ndị ọma njem ọnụ, Igbo ndị ọma na-ege m ntị, asị m Igbo mụrụ nze mmụọ ọzọ nke onye chi na-agazieli ya. Igbo ndị ọma na-emenịta anyị ọnọdụ. Igbo ndị ọma bụkwanụ bụ na anyị na-aba ọnụ nwa mere ha ji ya nọrọ ebe ọnụ nwa mekwana ha ji ewetara unu ozi a, maka na ọzọ dịka ibie ka anyị ji wee bịa na ụbọchị nke taa n'aka na Chimmarindempu a na-akpọ ya Chief Dọkịta Dr. Chimmarindempu na afọ vidiyo anụ ọ na-ekwu okwu. O dogo ụmụ ụwa aka na ntị maka ndị a na-eji ọgwụ ejide nwunye ha ma ndị na-eji ọgwụ ejide di ha. Okwu the repercussion ka nsu oyibo okwu ke ndị Igbo so asị na the repercussion and the side effect of love charm. Nwoke alaiki họgị zuo ike wee hafụ maka na o ji ego ige nwoke mmadụ tii na bọtụl na-eme ka isi wee kwuo unu were ka ya mmata na-eso nwaanyị na-eso nwoke nwaanyị alaiki họgị zuo ike onye ha kpọrọ nwa mmadụ tinye ya na bọtụl kechie dosa na be gị. Ghọtago ọ bụghị ihe ọbụla nwetara na onwe Osadebe si enweghị ha afọta n'eze na-eju afọ anya na ha afọta n'eze ode eju afọ. Nghọtago ọ wegụkwa nnegwu ya na-asị na onye ụgwọ ọrụ ya na-azụghị ọrụ ya ọ bụzi ọrụ overtime ozuolu ya. Nje nkwu unu na vidiyo ka unu ghọta ọ bụkwa na iso na ndị na-eme ya bụ ihe wepụ aka gị na ya bụ ihe akago njọ na ala Igbo anyị kịta. Ụfọdụ ụmụ nwoke pụtazi ewere ọgwụ jide nwaanyị, ụmụ nwaanyị apụta ewere ọgwụ jide nwoke, ịpụtazi na-afụcha na ịntanetị. Ụfọdụ oge apụta ejecha na mmiri ata ụta nwoke eti na foto ya na bọtụl kechie. Onwe nke wuru mgbe ahụ nwatakịrị nwaanyị ji ngwele na-abụpido ya wee na-eke na-asị ya ife anyị ịma hapụ m jechọọ nwaanyị ọzọ mụ na gị na-abụ ya nọgide. Na-ajụzi ka ọ gịnịzi na-eme na biko ihe nwere eluo na nke ọ na ahụ mana mgbe ezi ka dị n'okwu ụkwa gị nwoke na-asị gị na ka anyị maka oyisibe ka anyị meghọta onwe anyị ị na-eme anaghị m anụ ọnya mma nnukwa gị na nweghị ihe onye eji ka ndị chọwanyụ kịta chiji na ahụgo gị nọzi n'ụwa mgbede ewezia na nke ka esikwalụ gị ụtọ ana unu bụ ndị dibịa na-agwọ nya bụ ihe anachogbu unu ebe ọ bụla ị nọ bụrụ na igwogo nya bụ ihe bụrụkwa mma nwere onye na-abịa ị na-agwara asị m anachụba gị ihe imere nwa onye ọzọ ka a ga-eme gị ihe ọbụla i mere onye ọzọ ka ị ga-eji isi gị eburu Igbo na vidiyo anụnwa ka unu ghọta ihe na-ekwu. Fans of Chimmarindempu, people gotta be very careful. So many numbers sitting on social media. I brought my number. So many videos and I'm on social media. Messiah, a blank carry with your number to phone. But we are very, very careful. This is my only number 080-3832-4996 or 090-3075-2463. I took out n'okwu ndị bịa n'abalị a. Okwu ndị bịa n'abalị a bụ maka one, so many people they get me love charm. Ikedo nwaanyị wee nọbịa echi niile side effect dị n'ime na amara bụ ya ọgbọ. One bụ n'ime ike kedo nwaanyị tata ma ikedo nwoke ọmana anụ dị na nwunye. When you tie a man with spiritual charm or you use charm and put in a woman's food in the name of marriage, it has side effects. The side effect is something of this nature that by tomorrow the man's dick might have stopped working. You target sugar, you target infection, but you don't know that what brought such thing is the spiritual stuff which you use in tying that man down, because that man is not your husband. But sometimes we are faster than our shadow by making it happen that maybe you want a man or you want a woman, you now use spiritual charm to go and tie that person in any coven. Tomorrow that marriage will be destroyed.
set by Chimarin Temple of Ya Afulago. You can use this number and get me on WhatsApp. I'm placing my number because there's a boy in TikTok that opened a fake account in TikTok using my name. For now, I don't have any account in TikTok. Any account you're seeing on TikTok is fake account, not me. Very, very careful on who you chat, on who you call, or who you tender your complaint to. So many are using my pictures on social network. That was why I did this banner. I'm the first person to do this banner in the whole social media. Any other person doing it now, learn it from Chima and Temple. Kanku Igbo, Makandana de ano Igbo. Because my neighbor one night had no Igbo. Then I walk with love. We love where did they wine. But we love where did they okay. But then what side effects? Side effect ya na abụ na nwoke a nweke elu echi niile amụ ya ma lụzi ọlụ nwoke a na-akpọkwu akpọkwu ifu nwoke ọ na-ezuzu ọbụla gịnị ọbụla ọgwụ Igbo wee tinye ka ọgwụ ọyị Igbo si na ebe ife na-adọ ka ọ na-adọ ebe ịfụnanya dị ka ịfụnanya ya adịghịlị ejikwa na ọgwụ wee chọọ nwaanyị ejikwa na ọgwụ wee chọọ nwoke maka ihe ọma na-agwata n'ọgwụ na ana n'ọgwụ dịka ndị na-achụ ego ịchaka ịgwọ ọgwụ ka ị nwee ego jugodo nwe ya dụma dibịa na-agwọrọ ya ọgwụ ka ị mee ka ị nwee ego ma ka ị nwee ego dibịa enwe ego dị na akaụntụ ya nwanne gbaba mbọ chụba ada ịchọgoro ịgwọ ọgwụ ịgwọ ọgwụ mana ọgwụ ndị na-agwa bụkwa na ọgwụ ị ga-eji megide mmadụ ka njigoro na-abịa ọ na-anụ ma kọrensị dị kịta anụnwa ego echenji 1000 naira note ọ bụ na ịgwọ ọgwụ ego old naira ịma na ọgwụ ego a ga na-agbali old naira ị ya agwagharịkwa ọgwụ ego ya ọzọ o wee bụrụ new naira ebere emegbuolu ụmụ pusu na-agbara ife ekwe na akụ o ji sponchi awụ arụ mala ebe okoba apụ ya o ji tọwel awụ arụ mala ebe okosara apụ ya maka na onye alachara apụ ya na-asa arụ wee gbafere ọsọ chụgbu onye ala ọsọ ngwa ọbụkwa onye ala n'onwe so ụmụnne m Igbo mara n'onu m lovers of Chimarin Temple achọrọ m ka m nwere opportunity a wee na-ayọ ọnụ ịmalị na-efu m n'anya ịmalị na-efolosi m ike very very careful ife m na-eme n'ụwa anụ ọchọ nke ya na-enwe ilo m ọ bụrụ na ị na-eme ife tata ife ị na-emegharị agala ị ga-egba afọ mmalị ife na-eme yi ma na dibịa mmanyekwa gị ego ife ga-enye ya ego bụ ife ịrụta if you no work you no go make money na who work na you go see money Chimarin Temple na ebe mmanwụ na nwoke nụsi ọgwụ nwaanyị nwere akụkọ ma kịta mma nwaanyị nụsi ọgwụ nwoke nwere akụkọ etu nke mama m bịalụ m nke ama mbeli ya so I want you to use this medium to understand na ọgwụ love nwere side effects so many men na-akpọkwa ọkpọkụ tata bụ ọgwụ love na-enyefa telefa na nne nwoke a na-akpọkwa akpọkụ so many men na-eme ka ndị nwe mental anyị echefu onwefa enyegidego ego ọgwụ so many men bụrụ fa na-apụ apụ ana kacha na-akpọ mpa amaka amarazi onwe ya mpa amaka ha na-akpọ ya na nwa ya na-anụ ọgụ isi nwunye eji eko onye gba ọgwụ bụ nwunye gị odogwu abụrụzi odogwu mana na mma amaka ejikọ ọgwụ lọgwụ nye ya ịkpakwu ya na-akpọkwụzi akpọkwu tụwerefe ọgwụ lọgwụ na mmadụ ọbụla ọ na-ewu ike nwoke ọ na-eme nwoke ama dị ka ibi ya akpọ nwoke a na-atụ ụjọ ọ bụla ọgwụ nwaanyị nye nwoke ka nwoke rie ọ gịnị na-afere n'ala Igbo anyị anụ ọ bụ na ịfụnanya adịrọzi ife niile a na-ekwu bụ ka ọ baala Igbo baalụ nwoke baalụ nwaanyị mana mana a na-ekwu ya kata nwe ndị ya na-ewe iwe asị ka Chimarin nna bụ ka ebe ọ na-ekwulu iwere nna m n'ihe atụ ka vidiyo anụnwa bụ vidiyo eji akpali amụ vidiyo ga-enyekwa anyị amamife ọ ya hapụ ụmụ gị nwata nwaanyị nwoke tụ n'ọlụ ọfụrụ ya rapịa nke ya abịa afrat n'ụkwụ na aka nwụrọ di ya abịa
ọ bụ na dị adịrọ kaba arụ mụọ nwa ka ị nwenye ga-enye ya nke echu niile na mara ejiri n'ụwa nabụ mmadụ niile ya anụ di ọ bụrụ mmadụ niile ya anụ nwaanyị mana ife na-egbu anyị bụ Igbo na anyị na-akaba arụ ka anyị wee buru ụzọ ka ọ bụ na nwaanyị na onye nọ nwaanyị bụ the ultimate thing na ndụ anyị. Nwaanyị kaba arụ zeere ọgwụ na ndị ga-etere mmadụ na ndị ka onye a na-akpọkwa akpọkwu. Ọ na-anụ ụbọlụ, ọ na-egbu iki nwoke, ọ na-egbu amụ. Ọgwụlụ ọgwụ na-egbu amụ. Chimarụ ntembụ na ọ na-egbu amụ. Etinyere mmadụ oke ọgwụ na nri, onye a ligide ọgwụ ụbụrụ ya pụọ. Ụka a na-akpọkwu akpọkwu. Oke ọgwụ a na-etinyere mmadụ na nri na-akpọdu mmadụ akpọdu. Igburu ewu, bụrụ ọkụkọ. Ifu nwoke na-amabụ jalatala mba bụ na ọgwụ nwaanyị tinyere ya na nne emeji ọkpọkwu akpọkwu. Ịfụzi ya mpa maka na-akpọkwu. Mpa nkechi ya na-alara ọla ya ifie. Ọ bụrụ oke ọgwụ nwaanyị bụ tinyere ya na nne. Zelu na aka ọgwụ lọvụ. Ọgwụ lọvụ na-egbu amụ. Kedu onye na-ekwu? Chimarụ ntembụ na-ekwu. Ọfịa bute. Asị m na ọgwụ lọvụ na-egbu amụ. Na ọgwụ lọvụ, if you are using charm, you are putting charm in your wife's food or your husband's food or your boyfriend's food for him to love you, it kills manhood. It destroys man very well. It affects men very well. It can make a man to behave like a fool, whereby you have been putting charm in his food. Every morning when you are serving your husband food, you squeeze something like ash and put it to his food for him to love you. That is not agape love. You are destroying that man. You are making that man to be a useless father in future. And that man, that kind of charm you are putting in his food will destroy his manhood. Igbo mana asigo na eje na si n'ile ọma ka o ji aga n'ugwu. Awerekwa ile ọma na-achụ iwe na-ebutekwara na eziokwu ahụ maka na iPhone dị ihe agba nkịtị. Ọ dịzị aka asị na Igbo enweghị mmadụ. Ọ dịzị aka asị na onweghị ihe a na-ekwu maka na mgbe ọbụla ha na-abụ n'amị ego ebe atụ ego ebe egwu oke itekwu oke. Afọ mmiri na-eli anyị kwuo na mmiri na-eli anyị. Ịghọtago? Maka maazị ihe apụtazịa ejirizie nkewa ezinụlọ wee mmanụ onye nụkata tata sị na anụkata echi asụ na anụkwazị. Mgbe gboo ejighị DNA malụ ndị Igbo anyị mana nkịta onye mpụtazịa na-eme di ya aghala. Mgbe nwe ka mmadụ ya eso mụọ nwa inye nwa anyị nye ya isi anyị na-eme ka mpa nnukwu onye a. Isi a na onye a nwa ga o nwere ike anyị emecha nwatakịrị nsị a ị na-eme mma nnukwu anyị mechara ma anya sị na ị na-eme ka papa gị. Erideghị DNA mana nkịta DNA karịzị maka na onwezi onye na-ekweta n'eziokwu. Nwoke atọrọ ọsọ onye na-ebe nọ maka ha ji mpụ na aghụghọ wee bido nyawa ihe. Ọ bụ ọzọ eziokwu ka eji eme nyawa ihe. Mgbe ugbu a awapụta onye nwatakịrị ya nyoo ya onwe ka o si kpa agwa sị akwa nwa be nwa afọ ọ na-eme ka nna anyị ochie. Apa adị ya n'ahụ bụ apa nna anyị ochie ji wee bịa ụwa. Onye nke a dị ka ọ bịago n'ụwa. Ifugo o nwere ka esi eme reincarnation, ihe ndị ọcha na-akpụ ya reincarnation. Maka dị mụtazie nwa ọ na-eme ka onye Hausa. Matazie ime mma na ogetemana gị tụba nwunye gị ime nke nwoke eme mma na o ji ekute gị nwa orphanage bunatara gị sị gị na nwa amụrụ tụrụ operation. Saa n'anya maka mbọsị ọzọ ịgbasị m ka m tupu okwu a ma nya bụ ihe na-eli anyị ume na ahụ maka ofu mbọsị a ga-etinye ahụ tọpik ọnụ mana gbaa na aka chere m a ga-etinye okwu wee ọnụ maka na ya bụ okwu ndị na-ewezi ka onye nwere ya ama na ka ọ dị na mbọsị ọzọ.